alụkwụsị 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 si doziwe obodo ka obodo dị mma. Biko ụmụnne m, ekene m unu, ekene nwoke, kene nwaanyị, kene olu, kene igbo, kene iwe na-emere unu iwe, kene ibu unu na-emere iwe, kene ichi ukwu, kene ichie nta, kene arọ bụ n'agụ, kene ogwugwu, kene ngene, kene arọ, kene udo, kene ngwu. Biko ọ na-agbago efu ụbọchị agụ efu ọ na ọ bụ ọjọọ ụtụtụ. Anyị si na ọ bụ ndụ ndụ nka nka. Anyị si ome nke ome ebe anyị na anya ọra ya abịa ọpanshi apa aja aka nsi na aka aja ya bịa ọnụ. A sị m na onye ebu n'aka nne onye ebu na mma, ebu n'aka egbe onye ebu na mma, okwecha anyị n'ụzọ ya bata na abọ njiji njiji anụ tụrụ ọba anyị aja na nrita isi onye a. A sị na agụgo a na-acha n'iru ahụ mma ma mmapụ a na-eburu awọ ụgba na-etelu uri na ọya chawara ọcha nke ọ chawụdoro anụ bere inye amacha ọdụdụ uchu ọ na-agbọrọ mma egwu nwa ewu ya botiwa ite okolu nkiri nke eju n'onu onye ụjọ na-eburu mmanwụ ofega ya botikpọ isi mmanwụ ọkwụ ụgwọ isi mmanwụ. A sị na ewecha na-ejere izu azụ ụlọ tupu ọba na-eturu ọba nne na ajerịja ọ ya wakwụba anụ ugola achọwa nnụnụ nwere ọnụ ogologo. Anyị nọ n'ogbe bere ugobele nke si ibi ebe na sezinie nga oya ebe agbalụcha ngene si kuru ngene agadi nwaanyị danda ada na abọ ya gwa iwe ofu na ụgbọ ọnụ achọwa ijiji anya gbọ si jiwa nwaanyị nwaanyị na-eke ogiri eberebe a na-ebulu odogwu. Anyị nọ iwe emeta ya were isi ebulu nwata ya wofulu agwa ofulu ilo dị na agwa a na-egburo nwata. Ndị gboo si na ofeke na-agbabe dibịa na-anwụrụ n'oge wee sị ụmụnne m nọ na-alụ kwụsị ọ ya dịrị unu mma. A sị m iwe na onye na-emeta ata bụ ụbọchị eke ya eketela anyị iwe ọma kewuola anyị ndị ajọ mma na ndị ajọ mmadụ, ndị ume n'iyi, ndị amoosu, ndị ogboma, ndị si na ya la adị ndụ, ndị 72, ndị ọ nọ n'ụlọ maribe abazụ, ndị si na abụ nwa mmadụ na ma ọgbụgba anya. Anyị si ọ bụ nwa mmadụ si na ọgbụgba anya akwa nwa ya ebere ya. Nkwụ na-ejebe etete na-ejebe nkwụ, ikwu na-ejebe ikwu. Anyị si na ikwu mere ikwu ya atọ na nkwukwu, ibe mere ibe ya atọ na mbube. Na ọ bụ ozi ọma ka anyị na-agbasara Igbo maka ibe mebiri emebi n'ala Igbo. Alụkwụsị ka ndụ dị, agwa alụkwụsị ka ụbịam na ibe alụ na-eme erike. Ọ bụrụ onye na-eme alụ achọ onye abụrụ ụmụ ya niile agba aka ori. Alụ nwere ike mma alụsị dị ile ma ya adịzi niile. Ọkwanye ka ụmụ alụkwụsị na-agba mbọ si etikpọzi n'ogwugwu, si etikpọzi na ngene, si doziwe obu, si gbawa ụmụazị agụ, si lụwa agwụ, si doziwe ọdịnala n'ebe ndụ dị. Na ọ ya ahụ nwatakịrị Chezọma na be nna ya iwe ọ na-eme abịa anya arụ achọba ịchọ ọzụ chi izebe n'ụzụ wee sị na ọ ya bụ ite ejichi nkakwụ na isi nkakwụ na isi atụfa na abụ ndị mmanya agbụji gbara otu na ọ ya amụrụ aka mgba nwata ọ gboro gị ijiji ọgbaba ọsọ. A sị na ọ ya bụ oke ochi ya wakwụrụ ebe agbụrụ igba akwụọ na na akwụnịkọ ya bụ ochi aja ike akwari ya mma nnụ na isi akara aka anaghị eji ọgụ ọtụrụgbakpọ ọtụrụgbakpọ si mgbe nne ya nwee ya eme osiri n'ubi oluo mgbe nne ọtụrụgbakpọ nwụrụ etuto too ya n'ọnụ. Ọ bụ ọjọọ ụtụtụ. Anyị sị na anyị atata ibe akwa ka iwe nwe ogologo ndụ alụ isi ike isi nka isi ndụ. Onye anụọ nwaanyị anụọ nwaanyị onye nụ nwaanyị ọ zụcha ụmụ ya ya azụ ya. A sị m iwe na onye na-eme n'ụbọchị taa ọ ya agadolie ndị na-alụ ọrụ oyibo, ndị na-eme bizines, ndị na-eme dibịa, ndị na-echi ọgwụ, ndị dọkịta. Iwe na onye na-eme ụmụnne anyị niile nọ n'obi alụ na-alụkwụsị ọ ya adịla unu mma. Na ndị gboo si na ọnwa egburu oji eji chụọ aja onye efuriri ome. Kwuolu mma anyị egbu anyị, kwuolu mmadụ anyị egbu anyị. Anya bụchala anyị si na ọgbọ anyị ya were anazelu mmiri. Ọ ya wee gbo ya wovuo ụmụaga na emecha ụzụtụ n'enu atụọ na nwata gọchie ọjị ntị mụọ asụgharịa azụ ma dịka elile alịlị nna anyị ebili. Ọ ya adịla unu mma. Iwe na-emere Igbo ebe ya were ọjị, iwe Igbo na-emere iwe were ọjị. Ogwu mgbakọta ngene ogwu ta ide mmiri dị olita ngene ime mmiri ta ngene gbakọta arụ ụmụdị a na ta ọbara ọra ta ogwu ta ara abaga na ta ọjụ gbaka ete n'Imo ọtụtụ agụrụ ete ọjọ ọtụtụ Igbo arịa m ihe oji na ndụ ekwensu a nakọ ịgbata na nke agba ogwu ọkịja ntọkọ ihe eri ọ bụ otu mbelu mbe na ọjọ ụtụtụ ka ụnụ taa. Nne nwa ya aba agụ udo nke ahụ aba bịa ta ọjị agwụ mbirimba na nka nwachi ọrụ ugwu na ya na ọjọ ụtụtụ ka ụnụ taa. Ide mmiri nnobi ide mmiri ogidi ọkwa na ọjị chewonu chewe ụmụnne m niile n'ebe dị iche iche. Ọ ya dị nwoke mma dị nwaanyị mma. Ajọ mma bụ na ajọ mmadụ ya bụrụba onye si na ọbụma na ọgbụgba anya mụọ na ala Igbo wepụ onye a nọọ iwe mebiri emebi ka anyị na-edozi wee na-asị biko ke na oru mmụọ na nnụ mmụọ ka unu kunie na agbụ eke nwe ngwele ka a na-atọ njọ njọ bụla ọkwụ ọgwọ mma mma bụla ome ome
na-etu anyị kwuru ya ka ọ ya dị ka Chineke jike niile mee ka okwu anyị bịa na mmezu site ugbu a ruo mgbe ebi ebi ise